wee kwadocha ihe niile adịghị ekwe ọgụ ejebe ọgụ ya ọ bụrụ na nna m nwa afọ ọgụ afọ okwu adịghị ekwe ọgụ ejebe ọgụ ya ọ bụrụ na adịghị ekwe ọgụ ejebe ọgụ ya ịnụ ọsị n'aka Ifeanyị Nwankwọ Amalụ dị mma maka ndị ọgọ nke mbụ ị ga-ama na onye na-anụ nwa ya nwa wee bịabe mmalụ ozu oke mmalụ ya ozu oyi na-esi nri na-anaghị anya n'ụlọ na-azụrụ na ọ bụrụ na mmadụ ewere iru ọma wee bịakwute gị ọ na-egosi iru aka ị na-egosi azụ aka ọ chọpụta ya ọgbalụ ọsọ afọ ọgọ ofu okwu o nwere ndị okwu na ụka na-adị mma n'ọnụ ya ụfọdụ ndị mmadụ dịkwa nta ụlọ ekeresimesi maka ọ nwere okwu na ụka fọ aka a ga-ebutu ya na ka a na-ekwu na onye nke ọzọ na-arahụ ụra na onye nke ọzọ wee nọ n'isi ebe wee kwasị ya ofe n'isi na-alụ ka ọ bụ na ya ekweta na ewepụsị aka na ya ekwutọpịara arụ ọ ya eme ụfọdụ ama natazi mmemme nnata na-ekwe nata onye ọ na-atụ anya ndị be anyị ada ama na gị na mmadụ nwere ike nọ ọnwụ ịsa nne mama ịchọ akwa m okwu ha ka mmebe fụ gị kama ka eme kama mara ọdụgwa gị kama mụ na nkwa aṅụrị iwe ekwu ndekwafe okwu a ekwukwu ọka ma na bụghị aga n'afọ ọgụ afọ okwu a dịkwa ọgụ ejebe ọgụ ya okwuru dị mmadụ mafụ ntazi ọzọ n'ụlọ ma nne ma nna ma nwanne ma ọgọ na onwe n'aka dara ada ka chi ya otu ya ndị Igbo kwetara n'ihe ọ na-enweta ha n'ọchị jidenyeghị gị ife ịnweta ofunahụ gị kpuchi gị napụ gị ya maka ifie ka efu ebe ndị Igbo tinyere ọgọ wee were ọgọ tinye ka ọ ga-asị na ọha ka chi na ọgọ bụ chi onye bụ otu onye ha ka chie na ha ọ bụrụ na ọgọ bụ chi mmadụ na ọgọ bụ chi onye ụlụ na nwaanyị na ọgụ ya nwụ ị na n'okwu ọma adịghị onye ọgụ ahụ maka na ọgọ nwụọ onye adịghị na-akwa nna gị ihe egote ife mbute oke omerachi ọ sị na adị esi ibubo ngọ na-adị esi ibubo ngọ ịmaghị ya ibubo ma mgba n'inu ụfọ mana m ga-anọta ịmaghị ya ibubo ọ dị ka ịmụcha ihe ibubo bụ na be anyị dịka ụdị ọgwụ ndị gboo na-agbọ eji eje agha ọ na-abụ a na-aga n'iru obodo na-adị n'ebe ahụ ebido gbawa ọsọ ya nwa ịmụtara ya onye mara ibubo ikwu ya na nke nnukwu ya ma akara olu nso ikwu ya na nke nnukwu o nkwenye ya bụkwa bịa ịyọrọ ife ka obere ya ego ị na-anda anya n'iru inye ego afọ ihe ajụrụ ajụ ya afọ olu ya eji wee jụụ ọ na-awazi ebe sị na eji onye nwoke ego mana ebe ọ na-agwa gị anya n'iru ụmụ dị ebube ụdị ugwu na nsọpụrụ bụ bịa aka na-akpa ibubo nwekwa ị na-aga n'ụzọ ife onye ahụ ịfụ ike na ya nna anyị ike ka imele masị nwa m n'ọdịmma nwa onye ahụ ịfụ ị na-anya ihe ekene dị gafe onye nke ọzọ o nwere ibubo na nke ọzọ ị na-anya anya nakọta anyị gafe bịa nwa elekere m kazi na okenye mee ihe ịtarị ana okenye mee ihe ịtarị owu na-asị na onye tiwa ọkụ a apịa ya ịtarị okeke ebe tiwa ya apịa ya nne nna bịa tiwa ya apịa ya ọkọnkwụ wee bịa n'afọ 50 wee tiwa nke onwe onye wetara na-adị okenye mee ife ịtarị na ibubo adị esie ngọ isie ngọ si gịnị bụ ibubo nwa onye gị ọbịa bịaghị iwere ego na-ewi onye kasị na